Igbo ndị ọma njem ọnụ ekele m unu. Ọlọlọ Nneka Chimezie na-ekwu anyị ka na-ewetara unu ọnọdụ Igbo. Tata bụ mbọsị ụka and anyị ga-ekwu ihe gbasara ụka. Enwere na platform ebe m nọ mmadụ esend ya meseji ebe Pope Roman Catholic Pope kwuru si mepesha ụlọ ụka niile ka the Catholic faithfuls bịa na-ekpe decades of chaplets maka ọgụ a na-arụ na Middle East. M wee gụchaa ihe a were decide ya ka m kwuo okwu maka ya. Ọgụ Middle East anụnwa bidoro n'ebe 2-3 weeks ago ka ndị Israel na ndị Iran bido n'ụwa. Then akpozi oku ka ekpewe ekpere. Anụmajụ ogbugbu a na-egbu ndị Igbo bụ majorly 90% Catholics. Ọ na Pope anaghị anụ ya ka ọ na-anya esoghị eja imeji iwu na chọọchị a na-abịa abịa. Eja imezi iwu anyị esoghị ndị Igbo ole ihe niile a na-egbu. In fact, a study emere kịta wụ na the highest place a na-persecute Christians right now wụ na Nigeria, right from Middle Belt down to Ala Igbo. Ihe ndị Igbo anyị na-aghọtahụ na enwere jihad already present. Ihe ịhụrụ a na-egbu ma ndị amị emuvuru ma ndị otu Asirikibu emuvuru. Ihe awụ ha plan this jihad very well and Britain they are aware of it. A na-egbu na-achụsịsị ndị a na-achụsịsị ịga n'ọsọ ụgba na ndị mmadụ agbala ọsọ be ha. Ọ na Pope afọ dị ya tinye anyị n'ekpere. Egburu mmadụ ole na Anambra steeti, egburu mmadụ ole n'Imo steeti. Ọ naghị anụ ya ka ọwụ ụmụnne anyị ndị nọ na fada na ndị bishọp ọwụ na anaghị ahụ ya soro gwa ha esochi anyị n'ekpere. O ruole mgbe anyị ga-amara ihe. Just some questions. Gịnị ka chọọchị ewetara anyị? Eji ya meji iwu ka chọọchị ọwa an instrument of colonization? Maka nyocha m na-enyocha awụ otu ndị obodo ndị ọzọ ji ekpe chọọchị, especially Orthodox, abụrụ ka anyị si ekpe. For instance, ị gaa na Spain, achọ iti ndị Spain mmiri chukwu etie ha n'aha ha. Ị gaa na Italy, ị gaghị ahụ onye Italy a na-eti mmiri chukwu gụọ ya aha ndị French. Ị gaa na French, achọ iti ha mmiri chukwu etie ya n'aha ndị be ha. Ihe ọbụla gbasara ụka ha na-akawo na their language. Ebutezie ya n'Africa. The first na-ebu ụzọ mebe bụ eji iti anyị mmiri chukwu eti anyị mmiri chukwu n'afa ndị ọcha. So ihe ahụ mean owo at a time aha Igbo apụọ because onye agụrụ nna ya David, ụmụ ya ga-azawazi David. So agbụrụ Igbo apụgo. Ọ na ndị Igbo dị smart enough, ha gaa na chọọchị ịgụcha nke chọọchị, ha lọtazie ha gụọ nke Igbo. Enwere ebe ị ga-aga ugbu a na aha ndị Igbo aha na-aza awụ aha bekee n'ihi na nna ha enweghị aha Igbo. Ọwụ aha eji tie ya mmiri chukwu wa aha bekee. Ilekwa anyị hụ na ma mgbe a na-alụ Biafran War ma ahụhụ niile na mmegbu niile emegburu ndị Igbo, as Christians anyị enwetabeghị that support gosi na ihe awụ Christian faithfuls. Ị ga-akpa ndị Muslim aka, ndị otu ha from Saudi Arabia, from Iraq, from Iran na-amalite jihad a na-eme na Nigeria today a na-sponsor all over the world, all Islam. Ka eji ihe kpatazi na Christianity nke butere anyị n'Africa leadership si ebe ahụ na-abịa. In fact, Orthodox Church wu ndị bidoro attacking our custom and tradition. Ọ ha nwa from imebisi ịchụla omenala anyị na ịchịla ụsọ okpukperechi nke m chọpụtara ugbu a nọ na Baịbụl wụ okpukperechi ndị Igbo sef nwe ya nọ na Baịbụl karịa doctrine eji convert to Christianity. Gịnị ka m na-agwa ndị Igbo today? Ma ndị fada ụnụwu ndị Igbo, ma ndị bishọp ụnụwu ndị Igbo, ma ndị pastọ ụnụwu ndị Igbo, werenụ nwayọọ tụlee nyocha the effect of religion. As ọ dị mma anyị aga achụla, mana ọ dị m ka anyị ga-enyocha ya enyocha, hazie ya ọfụma. Maka na chọọchị ebutere anyị wụ a tool for colonization. So a haziri a doctrine nke ebutere anyị just to colonize and control us. So ọ bụ na ọ ka aka mma ọ baghị uru na ịfụcha eziokwu anyị ka na-edeceive onwe anyị. At this point in our life, ọ bụ na ndị Igbo anyị kafuru eziokwu ihe gbasara religion ka na-edeceive onwe anyị.
ọ na-adị m ka ụzọ a ebe anyị na-aga katere aka, and anyị nwere ike so taa ala Igbo luzo agbụrụ anyị ma omenala anyị ma asụsụ anyị ma ihe niile. O ruole mgbe anyị ga-elite onye ọbụla wepụgoro interest nke ya ka anyị jikọọ na aka ọnụ mara ihe anyị mere onwe anyị. Biko chaplet ahụ nọ na-aga ikpe na chọọchị bụrụgodo n'ụzọ kpebere ya ndị Igbo. Anyị nwa bụgodo ndị a na-egbu, ndị a na-amasịsị isi. Oge mpe ka anyị kpewere ọrọchi ekpere ka ha convert ya, mana ogbugbu a na-egbu anyị na nsogbu a na-ya na mmekpa enwebeghị development. M ga-asị ndị Italy ma ndị Catholic ma ndị ihe were as a body bịa nye anyị nkwado kwesịrị na unless ma ụmụnne anyị ndị fara ndị gazi ebe ahụ ghọta ihe na-eme, ha na-ewelalochi enyemaka otu dị aṅụ. Enwebeghị nsogbu anyị nwere Catholic ma Anglican ma ndị Pentecostal apụta as a body ikwudo anyị sọpọt anyị, mana ndị Hausa omebe ha ndị Muslim ha apụta as a body iji kwado ha. O ruole mgbe anyị niile ga-ejikọ na aka ọnụ nyochaa ụmụ ihe niile ndị enyocha tupu o merụ anyị ahụ. Ka o mesịa.